Ụlọ Anambra State Health Insurance Agency eguzobogo atụmatụ ọrụ ga-ewe afọ ise malite n'afọ 2024 ruo n'afọ 2029. Ya bụ ọgbakọ nkụzi ha abalị abụọ nke nwere n'Awka dọtara ndị ọnụelu n'okwu ndị nnọchite National Health Insurance Agency, Ministry Anambra State na-afụ maka ọrụ ugbo, State Bureau of Statistics, Commissioner State anaghị maka ahụike bụ Dr. Afamobidike onye mere mmemme mmalite ya bụ ọgbakọ. Chibụzọ Okoye bụ onye nta akụkọ anyị gara ma weta akụkọ a n'uju. Mgbe ọ na-akọwa maka ya bụ ihe nkụzi ha mere ka onye managing director ASHIA bụ Dọkịta Simeon Onyemechi mere ka mata na ya bụ akwụkwọ bụ nke ga-enebanye anya n'etu ụlọ ọrụ ahụ ga-esi na-agawanye dị n'ihu na-enwebata aha ndị mmadụ na ya bụ ụlọ ọrụ, ụzọ ha ga-esi mee ya na ihe ndị ọzọ. Dọkịta Onyemechi kọwara na ebe ọ bụ na ndị na-alụ ọrụ n'ụlọ ọrụ ahụ bụ ndị so wee tụpụta ya bụ atụmatụ, na ha ga-abụ ndị ga-ama maka ya bụ atụmatụ mgbe ma mgbe ọbụla tinyekwere oge ya ga-ahapụ ya bụ ụlọ ọrụ n'ọdịnihu. O mere ka amata na ya bụ atụmatụ ka ha na-atụpụta ga-akọwa etu ha ga-esi na-alụ ọrụ n'ọnwa tụ ọnwa wee luo n'afọ kwuru afọ, etu ha ga-esi na-achọta ego ha ga-eji lụọ ọrụ na ihe ndị ọzọ, na-akọwa ya bụ atụmatụ ha chọrọ ịtụpụta dịka nke ga-abụ ọpụrụiche. N'okwu nke ya ka Dọkịta Eric Obikeze onye si ụlọ akwụkwọ University of Nigeria wee bịa mere ka amata na ọ bụrụ na mmadụ ga-aga n'ihu na ọ ga-enwe atụmatụ bụ ịgba etu ọ tụpụtara etu ọ ga-esi bi ndụ ya. Dọkịta Obikeze kọwara na ihe ahụ ASHIA mere bụ ihe dị mkpa ma bụrụ ihe kwesịrị ekwesị, ma kwuo na ha ASHIA atọọla ntọala bụ ịgba iji lụsie ọrụ ike na steeti a, ma rịọzie gọọmenti Anambra ka ọ gbaa mbọ hụ na ya bụ atụmatụ atụpụtara bụ nke ga-eme ka ọ bụrụ iwu site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.